ọhaneze ndị Igbo abịakwanụ mee biko unu na-anụkwa nke na-akpọtụ na unu mana anya bụ ihe na-aka mma ka ekwuo ya iru na iru. Na alahụcha mụla n'ụtụtụ anụnwa nnọọ tete wee sị ka m zuo ike iwọchi ịfụnanya m anya m ka nwecha ka o si dị esi ka m zuo ike ozugbo m na-agbanye ịntanetị gbam asị na onye je Jizọs na evidence dị n'ebe ọ na-akpọ tutututu na evidence dị ebe ọ na-akpọ tutututu na o nwere one guy o mere invite nwa one fada comedy o mere invite wee sị anya biko nya bịa Asaba na ajọ ebe ọ na-aganya sị na anyị dons mere invite according to ka okwu si wee kwu. So along the line the boy wee sị mba na anyị dons can never invite you to isi through onye Jesus wee make invite. Anyị Jones chọrọ ime invite ọ na-eme ihe ka odogwu ka esi wee mala eju ebula odogwu. So onye izu wee kwuwe the boy nkwa na ọbịa ha na Asaba na ọkpọcha ya ogonye ya moto gonye ya ụlọ gwugwudigwudigwudigwu ịmago nkwa a na-ekwe nwaanyị n'ebe edu wee sị hee yo nke na-emenụ. Mana according to gọvanọ eziokwu again ọ pụtara sịzi na onye je Jizọs na n'otegwe aka ya notice wee nyawa ihe mana na-agbagodo nkịta ịmago na amụghọ na ahụ ka a na-anyụ ka ọ bụ nsị ka a na-anya amụghọzi nke na-ada tatatatata. So biko ndị be anyị nke a ka a na-akpọ gị orejirigo onye ji gọvanọ eziokwu si na onye eze mee noise post the voice note ya raw post the chat online ka afọ voice note maka na chat can be fabricated mana your voice ịgba voice note and date I am ihe melia ọ ya dị hard before I na fabricate nka and this thing na trend now onye je Jizọs a na-ekwu na ị na-adala ụmụazị ba ya asa ha ahụ na mmiri agba ha ọtọ kịta ọ gwara nchigo gị ngwa ijeje na-akpọghọzi ha tụtụtụtụ n'ike nwoke ibe gị hey na ihe lu na-emegbukwara m n'ụwa nke nwa mpụta biko anyị akpọ onwe gị onye eze fada all the men na-ekele ọlụ eke ofe olu ahụ na ekele ọlụ ahụ eke mana ya bụ ihe bụkwa na very big disgrace biko nụ ndị vidiyo bụ kịta ọ dị ọkụ tupu o juo oyi na kịta n'ọkụ ịnenecha share this video sharp ka onye ọzọ na-afụkwa ihe na-afụ na channel anyị ngwanụ ka ọ dịnụ. Viewers, I came across this video somewhere by one father something. I think father comedy or thereabouts. And when I saw this video, I had to chat the guy immediately about Oyeze Jesus. I have said this thing before indirectly, but now I'm going to say it straight. Oyeze, Oweburu homo, Obede to guy. I told you that your atrocities will find you. It will fish you out. And it is happening. This guy was so bold. I have his number. I saved this video. I saved the contact after chatting the guy. Even I'm going to post it so that people can see his page and see what happened. And according to the screen recording, he screenshotted or screen recorded everything, both Oyeze Jesus voice note. And Oyeze, let me tell you, after this video, if I hear ping from you, I'll post it raw. So even Igbo you can see him here homo, he can a defied human being. It go defied. Thank God in case you don't know pota. It go defied. Guys, watch this video. How Oyeze Jesus used live for Sodom and Gomorrah. Okoko. Watch this video. Onye kpọrọ onwe onye eze ekwensu na ọ bụrụ onye eze Jizọs. Kedu ihe mere iji nwụọ iyi wee sị na ịchọ na ndụ our youth n'iyi before gị rapụfa? Kedu ihe mere iji wee nwụọ iyi na ime ọsọ na ndụ fa n'iyi before gị rapụfa? Onye eze Jizọs scores ga-abịago na my table. And ọ bụ na ịkwụsịrị ife ị na-eme, if this time around mmebugharị gị very well na social media. Yes, if this time around mmebugharị gị well na social media ma ọ bụ na ịkwụsịrị ife ị na-eme. And then nwere ajụjụ nsị ka m jụọ gị, kedu ihe mere iji wee mee my boy invite ya bịa Asaba ka gị na ya wee fụ?
kedu ihe mere iji agbada my boy oyi? In case ọ bụ na ịmara onye na-ekwu maka ya, ka m gwa gị afọ onye na-ekwu maka ya. Onye na-ekwu maka ya bụ Ehujọ. Kedu ihe mere iji agba the boy oyi? Kedu ihe mere iji wee gwa the boy si ya ka i wee raa ya wee nyere ya aka? Because ihe niile ịgwacha ya, ha niile nọ na my table ma chat gịnị ya. Kedu ihe mere iji si the boy na anyị dons bịa si gị mee invite? Anyị dons eyigo ya na-akpụ ntu. Ọ ya na-eme most times. Ị bụrụ a content creator, ị adị very careful maka ụmụ ekwu ka na-abịa gị nso. Because any picture na ha nwe ha na with you, ha ya eji ya na-ebugharị. Ị gwara the boy si ya na anyị dons bịa si ka eme invite. Ọ na-abụrụ na m gwa the boy si ya na anyị dons ama nkwụ odo ife a, ọ gara ebu ya eje wee kpọwa ya ike. Why you like youth mana na ha ka na hustle, and again na ha na-achọ limelight ha ga-eji wee gbago. Ị na-achọ wee ga-eji take advantage of them. I for squad ihe jagbu nwoke ọtọ na mmiri ị na-like ọtọ nwoke ibe gị, because nwoke ọbụla na-agba nwoke ibe ọtọ wee na vidio na social media gosi that na ọtọ nwoke ibe ya ka ọ na-like ị na-afụ. Kedu ihe na-achọ n'ike that boy? Kedu ife na-achọ n'ike that boy? I drop m ihe na one certain time ebe a na my page, drop na m ga-ekwu gbasara ya. Gị kpọwa the boy, ị kpọọ ya reject your call, ị kpọọ ya again, o pikiro the call, ọ bụ miss call, and that day kpọrọ ịmahụ na mụ na ya nọ. Ịkpọkwa the boy again, ya pick the call, ejụbụ ya si ya na onwe onye ọ gwara gbasara ihe ntu ị gwara ya. Ọ dị gị ka ọ na ọma ngwa m ya? E blame hom gị, onye m blame bụ the guy. Mana for this time around, kpachara anya gị. Ị na-ekwu na ndị ọzọ na-epushu drug, mana nke ị na-eme na-azụ karị. Ọ kakwa mma na people na onye ahụ na-epushu drug na onye a na-asụnye nwoke ibe amụ n'ike. Ọ kakwa mma na onye ahụ na-akwa drug karịa na onye ahụ na-ewere amụ arị nwoke ibe ya n'ike. Yes. If for this 2024, ụmụ rụrụ anyị ị na-arụrụgharị na-ezuzugharị, ọ ya na-eme people ji akpọrọ ndị omenala aja afa. Because if ị na-eme bụ ajọ ọgwụ ka ị na-agwọ, ọ bụrụ omenala ka ị na-eme. Uche ihe adị this 2024. If not, ihe receive ya woto. If for this 2024, ihe receive ya woto. Ka gị mmachi bụ onwe gị. Pastor shi na ọ bụ pastor mana arụsị ka ọ na-agọ. Ife na anaghị eme gị. Onye ka ekwuke. Nwetakwa such report again. Nwetakwa such report again. Mburu chat gị na ya. Mburu ihe niile ị gwara ya. Ma mbọsị ime invite. Ma ihe niile ka o si wee jee. Mmebi ya dị na social media. And then ma kpọrọkwa the guy wee bịa social media ka o wee gwa ụwa encounter gị na ya. Uche ị ga-adị ya o. And they can gwakwa gị, anything ọbụla mere that guy, I will teach you a lesson that you can never forget. If you call that guy na-arụ, I will teach you a lesson that you can never forget. Ama na ihe eje threaten all the guy. Na efocha video. Man, anything ọbụla mere that guy, onye eze Jesus, you have me to contend with.